Nwoke ga ime kezi. Kedu ijere ọlụ taa kedi? Nwanne m na-achọkwa na ime kpeselu sensi o. Jụọnụ m ihe meenụ. Kedi onye ka m na-ajụ nụ? Bo, ka iwe mee. mee. Na mba Igbo. Besi na ijashiele. Machiride mu ya ma okwele. Selidem setuo no. Hey, ọkwa mmadụ rafta mụ. Chekpọm supply na Beti Naija. Kana supply ọgwụ. Ebe ka ndị mmadụ na-ewe 2 million. 10 million, 100 million. Nwa ya n'ebe ahụ si mụ nwanye 100,000. Na m win 100 million next week. Nlekocha ọgwụ m niile. Chile ego chi ya. Ha gbaa beti nwa. 100,000 m. Ego ọgwụ m niile. Nwere nke m anya. Ụkwakwa na melu nwere nke pakwụrụ ụmụazị. Ndị beti wedalụ maka ele. Chim na-agbalụ m over 2.2. Google. Gbakwuo visual dị n'enu. Ibe ahụ ka a na-amalụ. Wezime ego. Na-asị m ele ọgwụ. Nwezi naira nwelo. Hey, Arizochukwu nwoke na-ele bịa palọ. Si m weta credential ka onye ma ọrụ ka nsa afụma mmịa. Onye ka ntukwu eche. Ọra na eze o. Na-asịkwa m ele ọgwụ. Ego m ada over 2.2 egbuo m. Over 2.3 egbuo m. Ụmụ m ga-asaba n'ụlọ nwere nke na-eje akwụkwọ. Kedu ọkwa nụ ọdụ ka eji agbanya iwe kedu ha asị m na 1x ị na-ajụ m ọla ọdụ 1x. Hey, ụmụ m tụkwụ ha n'ụlọ.